Gomenti Anambra State site n'aka ụlọọrụ Anambra Small Business Agency ASBA amapụtago amụma maka inye ndị ọrụ oyibo nọ n'ime steeti a ego mgbazinye iji wee nyere ha aka mee ka ajọ ọnọdụ akụ na ụba anọ n'ime ya ugbu a ghara ịdị na-echi ha ọnụ n'ala. Ọkasitere ya bụ ego eji akwado mmanụ agbidi anọ n'ọdụ nso a wee wepụ. Nke a ka ekwupụtara n'oge achịkọbara ọgbakọ nkọwa site n'aka ya bụ ụlọọrụ bụ nke were ọnọdụ n'ụlọọrụ onyeisi ndị ọrụ oyibo na steeti a dị n'ogige ndị ọrụ Jerome Udoji nke dị n'Awka. Gere akụkọ ahụ ka ọ ha n'uju. Ka ọ na-agwa ndị ọrụ okwu, onyeisi ndị ọrụ na steeti a ọkaiwu Okwi Igwegbe gwara ndị ọrụ oyibo ka ha jiri ya bụ ohere ọma ewepụtara ha wee baara onwe ha na ezinụlọ ha uru. Ọkaiwu Igwegbe gwara ndị ọrụ ka ha chịkọta onwe ha na nkeji cooperative opekata mpe 10 iji wee nwee ike nwetanwuo ya bụ ego mgbazinye a ga-agbazinye. N'okwu ya na mbụ ka onye ji ọkwa managing director nke Anambra Small Business Agency ASBA Saklem Chukwuka kwuru na ya bụ amụma bụ nnọọ nke ga-enyere ndị ọrụ oyibo aka nke ukwuu. Maazị Chukwuka gara n'iru kwuo na ya bụ ego a ga-ebinye abụghị nke a ga-eji wee kpaa aghara, kama na ọ bụ nke ndị ọrụ oyibo kwesịrị itinye n'ọrụ iji wee nyere onwe ha nakwa ezinụlọ ha aka, ma kwuo na ndị nwere ike itinye aka na ya bụ ego a ga-agbazinye bụ ndị nwere opekata mpe afọ 2 iji wee laa ezumike nka.